ụtụtụ ọma nụ ka m kelekwa ụnụ ọzọ. Chetakwana anyị ka nọkwa n'isi mbido telivishọn. Kedu isiokwu anyị ji buru bata taa? Anyị nọ na-atụgharị ọmị ka na-abata abata. Isiokwu anyị taa ogene osi, ohi, oshi. Kedu ihe na-akpata ya? Anyị tụpụge yawa akpa na-atụpụta obere obere. Anyị ga-agakwa n'ihu na-ekwu ya maka na ihe ahụ ihe na-emebi aha na-emebi obodo. Ọ ga-awụ onye mgbe ahụ na chetekwara mgbe mbụ na-awụ asị na onye zuru oshi, asị na imebiga aha nna gị. Aha ezinụlọ niile. Ezinụlọ ga-atụkọta ọnụ eme gị ihe, gbuo gị ilu, tupu ibi nchufuo gị ka ndị mmadụ ọhụụ obodo wee chefuo. Na onye kpata akụ a na-ama ebe akụ ahụ si. Onweghị onye ma ebe o si wee mebiele. Onye amaghị ebe onwere makwa mgbe anyị dị onwe nwoke o nwezuru moto 8. Moto ya niile bụ otu nọmba. Onweghị onye na-aba n'ụlọ ya maka amaghị ebe gị ahụ si. Onwe asị na ịbakwa ihe ọbụla i mesara aka na ịghọọla ewu ewerezie gị gbọrọ ọgwụ ego. Onye ọbụla ọ dịkwaghị ugbu a. Ọ bụrụ ka ugbu a enwere ndị ga-aga biri n'ụlọ nwoke ahụ, ya echichi. A ga-echi echichi a ga-echi echichi eziokwu. Ọ bụrụ na ikwu ya bụ ihe ọjọọ abatago. Anyị na-asịkwa kedu ihe ọzọ nkwa ike ime mmadụ ji anọkọta nnọọ ga na-ezu ihe ahụ nke kọrọ anyị nne, kọrọ anyị. O nwere ụmụ ihe ndị anyị depụtagasịrị kọrọ anyị, n'ihi na ọha obodo na-ege anyị ntị ugbu a ha kwesịrị ịma. Abịa na ndị ọgbọ peer pressure, o nwere ebe nwa gị ga-anọ, o nwere ndị ihe na-aga na-emekọ ndị uke ọfụ ka ha si eme, ha si enene anya onye akịta na-agafe kịta afụ ka mmisi sepụ wallet ya kịta ọfụ. Ọ dịka ọfọn, ọ dịka ihe egwuregwu esepụta ya mụọ. Ọ bụrụ ihe ụka ọchị. Ịmakwa ka m kọrọ gị nke a tupu m echefuo nne. Ịmakwa o nwere ihe onyonyo ezitere m, ihe a na-ezite na igwe nzirịta ozi ọ dịka Facebook maọbụ WhatsApp. Nwaanyị kpọọ o ji ụmụ 3 na shop shop mọl ndị nnukwu ahịa ka ọ kpọọ ụmụ ya na-ata ahụ gaa, maka na nwaanyị a na-amụzi ụmụ ya ka esi ezu oshi. Ama ezighị ka ile ịmakwa ụmụ ya ahụ ọ kpọrọ ha pụta, ọ na-elegharị anya, ọ maghị na ihe onyonyo kamera nke ọdụ ahịa ahụ na-esete ha niile, ha na-esogharị ya. Ha wee gaa n'akụkụ onye ọcha ya na nwunye ya nọ dọwara akpa ya. Nwunye ya dọwara akpa ya n'akụkụ, nwaanyị nọrọ na-elegharị anya na-akpọ n'ekwentị dịka a ga-asị na o nwere onye ọ na-eche n'ekwentị. Nwa ya na-emere nwa ya saịn. Nwa ya nke obere wee hulata ihu ihe nke ọ na-agwa akpata oyi, were tie aka matie aka zuru akpa pọsụ nwaanyị onye ọcha. Ịmakwa ọ fọrọ ka m tichapụ. Ozugbo ọ na-ezu ya, ha niile esoro pụzie n'ezi lawa. Ịmakwa ihe a na-agwa gị na-ele ihe onyonyo a ha ncha mgbe nwa ya matara aka zuru ihe ahụ, nwaanyị akpọrọzie dịka onye asị na ndị ọ na-akpọ na ekwentị na ọ kpọtara ha niile esorozie pụọ n'ezi. Ịmakwa akụjara m akụja m si ya ihe nke ọ eziokwu. Biko nwaanyị, ịhụ nwaanyị a o zughị n'ụzọ ịma mgbe ahụ chen distin silva na-ewi agara m ahịa ọlaọcha na-ewi. Agara m ahịa n'ime Lagos, ụfụ ụmụ agbọghọ abụọ onye ka ahụ were kpụrụ n'eze okpuru ure ọ ka ọ na-ama m fụchata aka ihe achapụta nche ma ọwụ ihe akwanyere n'elu ihe na-eme ọ ga-esi ezu oshi ọrụ kpụrụ ya n'ọnụ. Oshi adịghị mma. Ọ nwekwa ndị na-ezuni na agụụ na-agụ ha, nwe ndị nke ha na agụụ na-agụ ha, enwezi ihe nwa ha na-ebe, ha na-asị ka ihe ha ga-emezi ka ha wecharata obere ihe. Ana nwa n'ụlọ a na-asị na ahụrụ nkwụ igbuzi ike ọzọ oshi. Iyo si biko enyetụ gị karịbịa zuru ezuzie gị, izutezie ebe dezi na-ezu anwụdezie gị. Ndị owe na-ewefe oke. O nwere nwoke hụrụ m echi gara aga, ka wee echi gara aga na agara m n'ọba ego nke enweghị jizi m obere ego. Nwoke hụ m ịhụkwa nkụ ihu ya ihu dị mkpa, ihu egedege ime, kwụsị m nọọsị m biko ma ewere iwe, biko lekwe nsogbu ya na enwere onye kwesịrị ịkwụnyere ya ụgwọ na onye ahụ akwụnyebeghị ya, o jikwa ihe kaadị ya.
biko na onwe ụzọ ọbụla m ga-esi enyere ya aka na ekwensu achọghị ka ya lara obi ya n'abalị a m lechaa ya anya sị ya ngwechere ka m weta obere ego ka anyị kee ya eke m weta ego ahụ kebi ikwu ya nke o tikata mkpu ọ chọọ ozuru ego ahụ ezuru ma ọkwanụ chọọ ka ọ ga-esi ya nara m ya n'ike ma ọ gịnị akịbana nwere ndị na-ezu ohi na ọ dịrị ha efe izu ohi karịa bịa tawa onwe ha afọ bịa rụọ ọrụ ha echebiri gị ịrụbacha ha bịa nzu ohi ọ ya onye dị ngana ọ mmadụ ịdị ngana bekee na-akpọ ya laziness ọ ngana ka onye ahụ dị ọ jọgburu onwe ya kedu ihe anyị na-ekwu ihe a dị ọ bụghị ihe eji ọnụ akọ oshi ahụghị ihe a na-atụnye ọnụ onwe ndị na-asị mmadụ bịa dịka ebe a na-agba mmiri akwụkwọ na line nwee ndidi o rutere gị were ọ nwere ka o rutegoro ego ịmakwa ya kara nke onye ọzọ kpobiri ọrụ ma wo garị ma kpobiri ọ naghị ekpe ha ndide ha etinye aka ekpe ha ka ha kpobiri ka ha metụbeghị nke onye ọzọ aka ozubere ha ụgwọ ndị na-ezu ohi na ha rụjọsụ nnọọ ha afụ ihe dị ha mma ha amachara na-amachara maka na ejidebeghị ha ọ dịghị aka onwe ihe asị na ọtapị abịa na-enye ya afa obere ihe a nwejere obere ihe ị na-asịta obere ihe wejere gịnị mere nke gị nwezuoro a na-amachara gara ụbọchị a ga-eji jidere onye ahụ mezie ya gịnị fịam n'anya ahụla m ọtụtụ ụmụ nwaanyị ụmụ agbọghọbịa na-alụghị di taa n'ihi na gịnị mere n'ihi na ha ọmụma mgbe izu oshi nwa agbọghọbịa zuo oshi nweghị ga-alụ gị onye na-abasị ya biko na onye a na-ezukọ oshi ezinụlọ a na-ezu na nwa nwaanyị a na-ezukọ oshi o nwere nke bịara enyi m nwoke chọrọ ịlụ ọkwa ya nnọọ nwaanyị ọkwa ahụ ya nnọọ n'anya nwatakịrị bịa otie aka ozuru wọchị enyi m nwoke nke ọzọ bịa ọ na-ego edibu dị narị naira ise ọ fọzie narị naira atọ ịhụla ụmụ iri ụmụ ihe ekwesịghị nwa ọma enyi m nwoke sị na ya anaghị alụ alụkwa ya were ndị o zutere lawa kedu ihe na ya na mmadụ ọnwa onye gara ebe mmadụ ọ na-ezu ohi kama ndị ha chọghị ịbịa gwawa ya ka hapụ isi were ihe na ezinụlọ ahụ enweghị nnọọ ndidi o bọsa ya lọwa nnọọ ha sị biko chukwu na-ekwuna ka ụdịrị ere otu abịa ha emechizie mmadụ ibebe ya onye chọzi ịbịa ka ọ nọnyere ha sị mba ndị ọzọ na-afụchata ya na ndị a na-ekwe ka mmadụ bịa ebe ha mana ha ma ihe ha na-eze maka na onye gaghị emechigo ụzọ ọ ya ochi ajọka ihe ọ jọgburu onwe ya aga m ihe a ga-eme ya ka nke ị nwere inwe afọ ojuju n'onwe gị ọ na-enye aka ọ dị egwu ọ dị mma ọ na ya bụ ihe mmụta ahụ ọ bụ ihe otu n'ime ihe anyị ji ewetara unu ihe mmemme ọpụrụ iche a n'ụtụtụ taa ụtụtụ ọmanụ ọ bụ ụdị ụmụ ihe anyị na-akọ biko anyị gaa obere ezumike lọta oriakụ ị ga-enyere m aka ka anyị lee ma o nwere ụzọ a ga-esi ebelata ndị nwere ọ bụrụ na ọ dị onye ahụ n'ọbara ma ọ bụ na ọ na-enu ya enu ma ọ bụ na ihe asatara asata ma ọ bụ nke oriri eri n'ọnụ ihe ma ihe ọbụla nwere mbido nwere gịnị nwere nkwụsị nwekwara ka esi akwụsị ya anyị ga-atụnye ọnụ na ya bụ okwu biko anyị ga-achọ ka ị nọnyere anyị ka ị soro chee ma o nwere ka esi akwụsị ọkwa na o nwere onye ị nwere na-eme aka ntụtụ ịmụta ka e ga-esi eme gịnị ka e ga-esi ebelata ya agakwala ebe ọbụla jide ya bụ ụkwa anyị weta aka ya na ya ga-eso ọ ka bụ ụtụtụ ọmanụ